isi adọ dị mma aya mụ na gị na-abụ onye nwu na onye na-anụ ibi tata Zauna. More light. Okwa gwanu gom gin ni ya bi jise na ichila kwa n'aka. Hit it too much. Hit it too much. Kefi ji ile puba. If you believe in other, meje big is butaka one day. Aha. Life not easy for poor people. Bia wokem. Nkwari kwa nuna. Of obele. Je ita kwa ole. Iwete maka ije ugbo. He shock you. On ta hold on. Mba. Achita no hold on. Ipo ni mo feka nse ga kwala we kenko. Kana be kilim. Na ba n'ime. I'm going from Nedi. I don't come wiki. I don't come wiki. You wait in this Mozania or Petagin Penania off now. Oh, Pam no get, and then Oyan get on go and Naquarocha. Guy, me bugio guy. Come never better to Codicodechi. Jesus. Orumiri nele mado nyongunyo anya. This evening you will die. Mana woka dalo damo navago. Anye dalu jamana navago. Eje yambe. Orumiri nele mado nyongunyo anya. Okay. You going him? On a dia. Nama toka modi yao. Aha. Yubi mumu. Kan wolo belano. Kana mele bisi drop ta tete mangani. E kama la kodi ya. Yeah. Kwani hata lo? E kama la kodi ya. Na vocho. I fear ndị na-azụ bunu. Otogo kwa o. Esa de ba I fear too much. Okay. Ona chọ ya solo ni. Ma agwo kwani na so afi. And with my butters then na so I say. I'm na so I fem. I'm na so. Hey. No. I'm really sister that connection sit na aru. Onwele each one tan man na onwele benje. He shock you. No really sister that. If you mother see ok. Onwele ye mbo, onwele na-esi ebe a. Oh na. O ze ke ba si esi. Onwele ye na-esi ebe a. God have Na mo to gro to na side dey. O dozo kan ebe dị mma. Okay. Ebe dị mma. O ga se sato samo. I will say. After me, if you do what's up, all of some. I'll be back. They would not, mamma. You can. Watch out. It's the boy. And I told you na school man. Ngolo kesi gi. Nkuti. Eke kwa mo. Is it lo? I'm the kettle.
ma mgbe anụ bisi bịa ka gị na-anọ ọgwụ nke abụ nnukwu isi mkpochi dadị gba isi akwala bụrụ kesi gị mana mụ dị warụ taa because awụtara m isi nna n'ọrụ awụ ma arụ onwe na dị awụ arụ ndị na-alụ awụ Shut up. awụ m Again. na mụ ya na ọ dịkwa ka ịsatụ ụsa o dịkwa ka ịsatụ ụsa mụ na mụ chere ego ka ibere ihe tinko kwa nwe ego this period o tinko nọkwa na expenses this period ọkwa ego ka ebe ya ọkwa bet dọka before arrival ọ bụla ego ị na-adọ emesi finish too much nwanne gị ọrụ na nke achọ contest for governorship ha na masị kwa ya jọbara anyị kwa nwa bụ ofu nwa oke iwe ofu nwa chefu m echefu chefu m echefu onye kwuru m anụ ọkwa ma ekweghị ya mụ ị na-emecha ka dị stingy You say ị na-emecha ka dị stingy obele ọ dị ka afọ ejubeghị ojukwu ọnụ mbụ you are a mumu man. ya mịta ị na-emezi ka m nkịta ọkpụ ọrụ nke izu ka asụ n'akwụ mana onye fụgo onye che na ị na-ajọ njọ apịara nsị gị dị ka ị na-ajọ njọ ọrụ mara ka mmadụ ihe o na mara ka mmadụ ihe na mmadụ mara ka ụdị ya o a mara ka ụdị ọ bụrụ soro isi gba agwụ na ebe atara ntị m agbọrọ m agụụ na akpa kịka gba mara agwụ na akpa na ndị nke ọ bụ ndịko ịmaka na anyị bụ nwanne ịma na enwela idea ịma the history ịma history a amakwa m mkpa m kọrọ m ya anyị relate Think say they wise. okay anyị relate abụ m onye mkpọ ọ nwere ka nso obere onye mkpọ history history ịmala amakwa m o amakwa m ịmala amakwa m ịmala ugo amakwa m Life not easy for poor people. no mkpọ ọ mara ka ụdị ya o kemgbe ndị ba ya eme mmanwụ ndị mkpọ abụzi m eze mmụọ ndị mkpọ ka nwa ime ka ya eme mmụọ ọ bụghị eze mmụọ Oh. bekere ya nnọọ Oh my Hmm. Life not easy for poor people. eje ya mme ya mbili ninu donwe onye nwere ego nọ n'elu igwe agara chanwu ibe ne chiko ọ dị mma na chingo ka m nwetakwa abịa na mgbada ma ana m apụtakwa ọzọ a nweta na mgbada otu ụgwa nna ebe ahụ ịsọ dị ka ibu m nri ka nne eri were eche gị n'ụdị aṅazi ọkwa ebighị m ụbọchị ndị ka obie gị ibi ụbọchị ndị ka obie m mebi m ụbọchị na ebi m rice na tikwali gị anụ na abụkịta na nwaanụ gwa ka mbegode mụ ka nweta ihe n'azụ na emechazi aka elu ọrụ dị otu ihe ya mma gị mọ dị mọ ụna ama nọ n'ime ka ụbọchị na-ebi emenye bi ihe o ndị m ka ụbọchị nji azụ m ka nkịta ọ mịrị ọkpụ onye m nne m ka ije memie ihe na Nigeria na Britain
mana nwoke dalụ bịa ma ọ nabago onye dalụ bịama na nabago eje ya mme ya mbili n'udo nwe nwoke dalụ bịa ma ọ nabago onye dalụ bịama nabago Is your brother? Go for beat.